Igbo ndị ọma m, unu afụkwara m ka m si nọdụrụ onwe m, mmadụ wee je kpakee m mmadụ kpakee m ebe m nọrọ onwe m. Ọkwa ofu nwaanyị ka anyị na-ekwu ịgbasitala ọnọdụ ndị Igbo, asụsụ Igbo na omenala anyị etu o si dị taa. Nwaanyị akpọrọ mụ na ya na-abidoro okwu nọ n'ebe a na-ekwu okwu. Nwaanyị wee tinye ọnụ unu ama ihe o kwuru. Biko, that she doesn't want her children to be their tongue to corrupt their tongue. You know, they don't want to corrupt their tongue and their fluency. Now they satisfied etu ụmụ ya si adị fluent n'ịsụ oyibo kịta, you know. They communicate very well. And how are they fluent, you know. And they communicate very well in English, and how are they fluent. Owe kpakem, owe kpazem, owe mekam n'ọnya. Ha, mbebu uye. Emana agwa m no uye ka ndị be anyị na-ebe agha ebe akwa uye, mbebu uye. Gekwanụ ntị o. Nshi onye n'ụlọ ka abụkwa na asụsụ ụmụ ya na-adị fluent English. Nọ na anyị na-ekwu etu ọ ga-esi dị, etu nwata Igbo ya bụ osi gụgbanyaba asụsụ anyị. Ọ na-apịa nke onwe ike wee chịkọ. O wesị mmadụ agwụkwa na ya maka ya bụ Igbo ọzọ na oyibo ha na-asụ na ụmụ ya na ha stabilize go nnọọ na communication ha na-adị fluent na mmadụ a corrupt na ọkwọnụ corrupt a bụ pụrụ ọkwa ya na-apụ ụka, ọkwa ya na-apụ ụka, ọkwọnụ corrupt a na-apụ ụka. Gwanụ m etu onye Igbo ga-esi si na na ndị bie sụrụ Igbo na corrupt their tongue na ha akaghị aka n'isi oyibo. Ọkwa n'uyi aha ka nka na-ebere tọkọ. Onye ya agụgụ m corrupt nwa ya sụrụ Igbo, agwa nwa ya sụọ Igbo ọsọ bịa ọ corrupt ọ fluency in English. Onye medere anyị ihe a? Onye mere anyị ihe a? Ma ya dịla ọshiamade emechi ọ ga-ịma ama